Biko gwa anyị afa gị, gwa anyị ihe eme ka obu unu taa nwa. Aha m bụ Tobechukwu Odiha, ike nwa n'eke. Ya mere ọkụ mata mma mbụ omenala ndị nna nna anyị dịwara anyị n'ala. Taa mmanụ bụ anyị jere Ehurehu, anyị jere agụgụ ọgwụ, ije n'ọgụ. Maka ememe mmadụ ome ndị jere agha, anyị jeche n'agha ha nata anyị emerie ndị anyị jere be ha. Ya bụ anyị gụta mmanụ. Dịka esi eme emume ncheta maka mmeri agha tata, kedu ka obi dị gị nwa bụ oke nwa na-amụrụ ọra n'eke? Obi juru m ahụ dị ntị hafụ wọrị n'ụtụtụ anatawa because of ihe megụta mmanụ. Ọ na obi adị m obi agha nnata ọ maka ya bụ njifụ ụlọ 6 o'clock n'ụtụtụ a wee nata afọ nwọrị tọ ebe nna m because of ije ọgụ Ehurehu a. Nke unu na-eme tata bụ 2026, kedu ka isi chee na 2027 ga-adị? Ebe m na-ebe n'isi ndị ogbu niile bụ na 2026 a anyị anọtata ozugbo 2027 mana nna ya Chineke anyị ekere ya anyị na ndụ n'ọya dị ndụ dị onye ahụ 2027. Nke Igbo ya wepụrụ anyị ahụ ogbugbu, ọ bụrụ ahụ ogbugbu adịghị ndụdụ anyị anọrọ nke 2027. Daalụ. Thank you. Oke nwa na-amụrụ ọra. Deme.